Subscribe to our YouTube channel. Ochonga noki gebina na bili nenu o. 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 Ndidun tubudu nchi gebina na bili nenu o ime o. Ochonga noki gebina na bili nenu o. Ndi solu mogbo madu wede mbalu. Ochonga noki gebina na bili nenu o. Ndi oji api gebina na bili nenu o. Ochonga noki gebina na bili nenu o. Ndi wedi nobi mamu di neze kamu na dunu o. Ochonga noki gebina na bili nenu o. Ochonga noki gebina na bili nenu o ime o. Ochonga noki gebina na bili nenu o. Iga chwaji ta nenu wajuzo kita o ime. Ochonga noki gebina na bili nenu o. Igebina duku wejega bilinu na tanya o. Ochonga noki gebina na bili nenu o. Igemwela mbogini welo bata ila itanya no. Ochonga noki gebina na bili nenu o. Ochonga noku ajuzo kamu na junenu. Ochonga noki gebina na bili nenu o. Weli mwayo mwane gofelo lalo sweli ninu. Ochonga noki gebina na bili nenu o. Ochonga noki gebina na bili nenu. Ochonga noki gebina na bili nenu o. Ewelia ife nwanne mele nwanne anya mmiri ji gba ya n'anya o. Ọkụ ife nwanne mere nwanne ka anya mmiri ji gba ya n'anya. Ofu nne na mụ mana ofu chi eji eke nne n'ụwa. Okwu ka mụ na-ekwu onye nwere ntọbịa n'ụlọ ya. Ochonga noki gebina na bili nenu o. Ajụjụ ka mụ na-ajụ. Ochonga noki gebina na bili nenu. Enu uwe buka mana ọbụ anaba ya lụnụ. Mmadụ mmenta n'imo jezie bụ OLISADOO gebili. Amụta mmadụ taa echi na mmadụ ga-anwụkwa. Onwere onye gebuelo n'ụwa nya ka mụ na-ajụ n'egwu. Ịlụtagodu n'ise n'ofu n'ọkịka larụnụ. Mmadụ nwe gbotili n'ụwa n'ofu ka ọ ga-abanye n'ime ya. Onye na-ebi enu biko kwanyelu Chukwu ugwu. Okwu ka na-ekwu ọzọ maka mụ bịa. Ukwu OLISADOO onye nwe egwu nọ na mmọnwụ. Ụzọ Chukwu gbalụ nwa onye OZUBULU anyị abụ AYAKA n'OZUBULU odogwu bịa n'oge gwelue ya ka ikwu mụ okwu ka fawela device dịlị ọyọyọ. Olololo ije n'ụwa dọlụ oyimo OLISADOO ụwa ka anyị na-eme. Ajụjụ njụlụ onye ibelibe ọ. Ajụjụ njụlụ onye Ochonga noko. Igebu ụwa n'isi, igebu ụwa n'isi. Nwadebe anyị ndị Igbo gani m ntị ka m bụ n'okwu ọ. Nyani mmadụ na-afọ obuke bụ ọnwụ egwu okwu. Nke ọzọ bụ nkele ụwa.
onwe gbokwunya bụ diọkpala nkele ụwa bebele nwa inugo onwe gbokwunya nọ n'ụlọ na-enodibe nne ya anya nkele ụwa jebọlụ oyibo onwe gbokwunya lụzọle na onye nọ n'ụlọ nọ n'ụlọ onye nọ n'ezi onye nọ n'ezi n'ụlọ onye nọ n'ụlọ ukwu azịza ọ na-ekwelọ mgbaji ana ọdụ ofu ofu agbado isi enye ọchọnga n'okwu ajụjụ ka mụ na-ajụghị ọ bụ ebe ife emena n'ụwa ibulu onwe ya iwe tinye mmadụ a ga-ajụ ọchịcha n'elu ụwa wee jụọ gịga okwu ka na-ekwu onye nwere nsoga n'ụlọ ike bi na dupulesi wee bili mụ na akanya ị ga-enwe moto ise wee na-atajila onye keke anya mmadụ ebu n'ụwa n'isi n'ọbụ ife mụ na-ekwu n'ụwa ọchọnga n'oge ga-ebi na anabili n'elu n'ụwa mmadụ bụ isi elu n'ụwa n'ọga na anụmụgbọ n'ọrụ oyibo ọ na-ese ndị ego ọ na-ezite nni ọnwa bụ okwu wee na-enwe aṅụrị obodo na-atụnye ụjọ maka nwanne ya maka na ọ n'ọrụ oyibo oludakpọ nọsịrị ọrụ oyibo na onye mgbariri wee nataba nne ya wee kpọọ nwanne ya ọnwa bụ okwu nye kemani ka nlụ ụlọ be m ka nlụ ụlọ nke m ịnọrọ ya ọnwa bụ okwu wee webe iwe ọnwa gwekwa abazie n'ụlọ wejuba nwe ya ajụjụ ọ bụ na nye nwanne m anị ọlụ nọ biya obilibi ya onye zi ga-akwụrụ ụmụ m ụgwọ akwụkwọ onye zi ga-ebu resi binye m kama ọ ga-alụ ụlọ nke ya egbuo m ya ọ naba obodo ijide kama ọ ga-alụ ụlọ nke ya egbuo m ya ọ naba obodo ijide ịma na Chukwu bụ ọgụ ọgba ndị loyale Chukwu bụ ọgụ ọgba ndị loyale ọgbagboku welani wee nye nwanne ya ebe ọ ga-alụ nọ wee were ọgwụ wee nyizie na nanị ka nwanne ya wee bụrụ onye nwụrụ anwụ o wee lụ ụzọ na-enigwe na abụọ maka na onye obinye dị ọcha ibe a na-emela onye onye aka nya dị ọcha ibe a na-emela onye ide n'ụwa bụ ọlele okele ụwa wee lụbụ nọ ma nye akpọrọ injinia wele ego wee nyezi injinia wee lụbụ nọ o wee lụsie n'oge ụbọchị ọnwa bụ okwu wee kpọba ya wee kpọba nkele ụwa arụmụ chọrọ ego oyibo nwanne m na arụmụ chọrọ ego oyibo okele ụwa wee gba nwanne ya ọnwa bụ okwu ji ebebe m ebe nna lụ nọ ịgafe injinia n'oge nye gị ego oyibo o wee lụzọ n'onyiri ọgwụ bi ya mgbe o ji jebe ebe nkele ụwa ọzọzọ ụkwụ na naanị ọgwụ nyiri iwe tụnya igbo olili tụnya ya bụ na aka nsị ababi ya n'ọnụ aka nsị abaga onye na-alụ injinia nụ egwu ego wee nye ọnwụ egwu okwu owelego owe nababi ya owele ego wee nababi ya inugo mgbe o ji nalụ obi ya o tibe mkpu o nwere ibe gbalị m n'ọba o wee lụzọ ọ bụ Chukwu bụ ọgụ ọkwa ndị ilo ya ọchọnga n'oke ga-ebi na bili n'enu oyibo onye du ndụ foto m chọrọ n'elu ụwa ka mụ na-achọ n'ụwa ọchọnga n'ọkụ ga-ebi na bili n'enu onye bụ n'ụwa n'isi n'elu ugwu anaba aghara n'ụwa ọchọnga n'ọkụ ga-ebi na bili n'enu ndị ngwụrụ anwụ erika na ndị ga-ajakwa ụwa na-ajakwa nwanne ọchọnga n'ọkụ ga-ebi na bili n'enu onye du ndụ foto m chọrọ n'ụwa onye obi akpọ ewo ị ga-ebi na bili n'enu n'ụwa ajụjụ ka na-atụ n'oyibo elu
bana baya Oge bina na bili nenu onye bisi oje bi jide bina na bili nenu n'okike bi na bili n'enu egbochie mmadụ aja ife niile ololo agụ n'ụwa elu bụ anabaghị alụnụ elu ụwa bụ n'ụwa chukwu o mmadụ ebu n'ụwa ndị si n'enu ụwa nyaka bụ n'egwu n'egwu ijebezie ntọfụ mebia aka n'ụlọ yọlọmụ OLISADOO onye agụleri n'ọbụ afọ egwu ka anyị na-agwa n'ụwa ineluzi anya ọfụma na ndị bịara ụwa gbogbo a na-asigokwa ka ndị biri ụwa na-anahụ ka ndị ọfụrụ na-abịa n'ụwa ije n'uwe si ka ka welu nwayọ n'enu ogbo ka mụ na-ekwu n'ụwa n'ọbụ oziọma ka anyị na-ekwukwa ekesi oke n'ụwa ofu oke ka mmadụ garalụ ilie salad nwa champel n'ọsa ya afọ ije n'uwe bụ ka anyị weli lilobili onye na-ebielu n'ụwa biko tụba chukwu egwu nwanne m ife onye meri n'elu ụwa n'ezie na ọ dị eche ya n'ụwa iji wee malụ mmadụ n'ụwa ka ga-eji malụ gị ichelu mmadụ njọ emesighili njọ ka uwe ọ bụrụ niile bie n'obiko onweze n'obi salịsalị onye obi salịsalị n'ezie na ọ dị afụ njọ onye obi salịsalị n'ezie na ọ dị afụ ya ịkọcha mmadụ n'elu ụwa nwa na-aka akọchaghị nwanne m ogbo ka na-ekwu onye nwere ntọga n'ụlọ oziọma ka iji bịa n'elu ụwa OLISADOO ka anyị bie ndị ọfụma n'ezie na ọ ga-adị mma ọchọ nga n'okike bi na bili n'elu ọchọ nga n'okike bi na bili n'elu oyimewo ọchọ nga n'okike bi na bili n'elu onye kwunu ka okpokpo OLISADOO na-agba ya okwu ọchọ nga n'okike bi na bili n'elu anyị were mmanya obili elu na mmadụ na nana n'ụwa ọchọ nga n'okike bi na bili n'elu onye mere ntabi mbọ n'elu ụwa naba obodo ijide ọchọ nga n'okike bi na bili n'elu onye bụ n'ụwa n'isi n'elu ụwa n'obu ụwa chukwu nwanne ọchọ nga n'okike bi na bili n'elu onye na-abụ ọgụ bi na bili n'elu onye mosu bi na bili n'elu onye obi akpọ n'elu ụwa onye mkpọtụ akara aka onye iwe dị n'obi n'elu ụwa onye anya ụfụ obi bi na bili n'elu ndụ taa ọnwụ echi na ọ bụ njọ mana inelu anya n'ime na onye na-egbu mmadụ na-atụ ọnwụ ụjọ aka kpara onye ori ọya ọba nọma nzuzi ọzọ ịrapụsi onye ori n'ụwa ozuo nke ozufọrọ ezufọ o ji mma egbu mmadụ nọ na-asọ mma asọ onye na-enye mmadụ poizin na-agbalụ poizin ọsọ asikwa m nwa mmụọ bike bụ na nwa mmadụ egwu na nwa mmụọ n'ụwa ka mụ na-agụ n'egwu onye bili ibe ya bili n'obi fe mụ na-agụ n'egwu
AYAKA n'ala agadi nwanyị ugwu gaba ka agadi nwanyị nwanne m ịma na anya ma njezi neta onye ọya bụrụ nyanya naba wee nke iyi n'ezie n'ọbụ afọ a nwanne m onye na-egwu egwu nne n'ụwa ga-ekwuru n'ọnụ ahịa mmadụ anwakwa na nwa were okwute wee tụnye n'ime afịa maka na o nwere ike ọ bụrụ na nwanne ya bịara afịa na-enwazili ike ọ bụrụ na nne ya nọ n'ime afịa ogbogbo OLISADOO maka anyị na-ezi ụwa nwanne m ọtọ nga n'obi ga-ebi na bili n'elu ọtọ nga n'obi ga-ebi na bili n'elu onye ajọ obi ga-ebi na bili n'elu igebi na duplex wee bili n'ụlọ akanya ige nwezi Ferrari wee lọbụ onye na-anya gọfụ anya ịlacha mpenu rie saladi n'elu wasa gafọ ụmụ ụwa bịa n'ụlọ n'ụlọ onye nnukwu onye na-ata mosu onye du ntụfudu njọ ndị wee dị n'oge ndị ochi eze n'ụwa onye gbakaro na tupu kọlata oroma mana onye gbaka mesi ka o buru kọpụ n'abazia tupu Olisa biko ka edobili ụwa nwantịntị oge maka na ọnwụ n'ọbụ oke nwere onye ga-agọnarị ọnwụ ụwa ahụ bọbọ ala ya kụwasịa Edi Obinna anabago enu ụwa n'ọgụ bọbọ umemma mere onwe ya n'enu ụwa sesa anabago ọgazi amaka mma osila ọsadebe akanyana nwanyị nni ya bụ eze dọkọsaworio nọ n'ala na anụmagala onwe mali Nwachukwu mana abụ anabago mgbe a na-eje nji ego Kaptin Mudibe nwonye ọba anaba ibili ka mbili Oliver Dikokwe anabagokwa Nyoka White ye chopromota anaba mmụọ onye si na Chukwu adịrọ nọọsụ wala ọnụ afamokoto bigwegwu nọ n'Ichado nọ n'ala na alụsi obeledu ọzọ emena nsogbu anabagonu obi n'etiti onye agụleri papa Olisadoo nọ n'ala na aga na budo nene n'ụwa wee ya libiye onye na-ebienu nene ụwa gị n'ezelu onwe yi ọchọnga n'oku nwanne obi ga-ebi n'elu sọye ọchọnga n'oko ka nna jụ ị ga-ebi n'enu bili na nna gị ka bụ na jụọ ọchọnga n'oko ị ga-ebi na nna bili n'enu ije n'ụwa bụ ọlịlị olololo ihe n'ụwa ajụjụ jụrụ onye nzuzu ije enu ị ga-ebi na nna bili n'enu ije enuo oyim Olisadoo onu amala Olisadoo bielie AYAKA ga na anjebe ije egwu AYAKA n'OZUBULU ezoghị m onye nwekwe ịma naanị n'ụwa na anyị ga-adị kechio maka na eji aga gwagbuo n'ụwa amara solibo ogogo amara solibo ije egwu abịa AYAKA nwa onye OZUBULU odogwu ife Chukwu bụrụ ya ka anyị na-eme amara solibo ogogo amara ka ije egwu ogo amara solibo ogogo onye nwere ntị ọda n'ụlọ egwu ma onwe gbo nọ na-ebe ị
ike nweta nwe igbo n'elu ụwa ike dọkụ mmụọ wee jee n'igwe n'ụwa okpokpo Olisado na-ebe onye nwere ntọbịa n'ụlọ ego n'ụwa ọnwụ ego nọ na-ebe onye ajụ n'ọchịcha jụọ gị ga n'ụwa onye ọbụla ga na-ana n'ụwa nwanne ụwa bụ ụwa jụrụ ọchọnga n'obi ga-ebi na bili n'enu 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 onye na-atọpụ ga-ebi na bili n'enu oyime ọchọnga n'obi ga-ebi na bili n'enu ọchọnga n'obi ga-ebi na bili n'enu ọchọnga n'obi ga-ebi na bili n'enu onye anyụkwu ga-ebi na bili n'enu ọchọnga n'obi ga-ebi na bili n'enu. Subscribe to our YouTube channel. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.